Long, mama, you do what you can. I hope I can hear myself. Mama, hope I can hear myself. Mama, no. Okay, okay. Shalom, this is the Master Prophet Young Joshua Yawins, the wicked one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufan. Ndị wee dịkwara na mma n'ụbọchị taa, ajọsọ m ka m kwuo something m chọrọ ikwu for a very long time, but enwetabeghị m the occasion for it. O nwere ihe m chọrọ clarify, because ihe gbasara Maazị Nnamdi Kanu eme n'anyị, anyị amawo onye a na-eze, anyị amawo ndị a na-eze. Today I'm going to talk what I think, how Maazị Nnamdi Kanu, or how Nigerian government find out that Maazị Nnamdi Kanu nọ na Kenya. Here was my direction chere ịga n'ụbọchị taa. But before maybe though, ihe gbasara Maazị Nnamdi Kanu eme na anyị ma onye a na-eze, because onye na nwanne ya kwuje ịchụ nta, ahapụzie nta na-achụkwu nwanne ya. In the beginning, anyị nọ n'ihe gbasara Maazị Nnamdi Kanu, onye ọbụla na-akọ nke ya ihe o filiri, and ịgịda ga-abụ ọzọ mere IPOB anọ na situation ọnụ n'ime na all because enweghị a capable viable person nwere ike ịna represent Maazị Nnamdi Kanu. Ichete na 2015, 16, 17, Uche before the capable, he handle everything. You need na aga n'anya. But Chikedoziem were useless already structure. The only thing Chikedoziem needed was just to
continue the existing structure. The existing structure of China or need to create a new thing, or need to email a new law. Just continue in here something up created already. But he was so useless. He was angry. And there's a Supreme Commander years to build. And now Chikedozeme Urene Wuanala. IPOB awuruna hine jegu egwuregwu. IPOB na agbazighara. And because of IPOB na agbaghara, ala Igbo na agbaghara everywhere. Now to the extent I watched him somebody in a Biafran land or say near move out of the east. Now I got to Lagos because nala na agbaghara. Ya na Chikedozeme continue him as 2000 cano plan on here. Carrying win so carrying with Gaga was even Obara now Bana Libo, carrying Hini Carino 9 year allow controlling. I understand. Now you have to understand when Mazen Nandekano was kidnapped by Kenya in the IPOB 98% of IPOB people name accused Kanonta and the Neneanya. Because HNI Wopo Kanonta weapon Neneanya, then they will be able to come close, they will be able to hijack the fund and everything. It started from Umwani Highway, and now today, you see, everybody can see it today. Any accuse you and money. Today I can confirm IPO, a member of IPOB and the Kane. DOS Remazan and the Kano. And when onye IPOB aka ya nọ na ihe gbasara Maazị Nnamdi Kanu. Bidaga m akọwa otu m ji filie mmiri ji baa n'opi ụgbọgụrụ. Enwere somebody bi n'ala bekee na-eme kọl telefon discuss ihe gbasara Supreme Commander Maazị Nnamdi Kanu. Ndị amata na Maazị Nnamdi Kanu nọ na Kenya jeburu Maazị Nnamdi Kanu. You have to understand one thing, that Maazị Nnamdi Kanu ịma agamasị gị my ihe m na-enweta amasị gị approximately Maazị Nnamdi Kanu nwere ka ọ nọ between 4 to 6 months in Kenya. Between 4 to 6 months in Kenya. As na ha planted spice. Now, because the Nigerian government amatla no na Kenya ha planted their spice and I monitor Maazị Nnamdi Kanu, not knowing that Maazị Nnamdi Kanu ana monitor ya monitor. Ichetara nwere mgbo some one woman ụmụnwaanyị highway si na atapụrụ telephone number Maazị Nnamdi Kanu. Ọwụ nọmba Maazị Nnamdi Kanu ka atapụrụ, ọ nọmba onye nọ na Biafran land ka atapụrụ, because atapụrụ nọmba ya. So ya na somebody na-discuss ihe gbasara Maazị Nnamdi Kanu. From there ka eji mata na Maazị Nnamdi Kanu nọ na Kenya and don geji jeburu Maazị Nnamdi Kanu. So asụrụ m ka m rụtụcha aka n'ụmụ ihe ndị enweghị onye IPOB aka ya nọ n'ire Maazị Nnamdi Kanu, enweghị onye DOS aka ya nọ n'ire Maazị Nnamdi Kanu. But I need somebody discuss with an idiot na Biafran land na-ama na akpara ya akpa na-akọ yawu ihe gbasara Maazị Nnamdi Kanu, ha eji ekwuru Maazị Nnamdi Kanu. So
I just want to put all these things out there because I think now, okay, Ruone Mbo, the Biafra have to come back together. Okay, Ruone, and time is now. Yawuri ni iche no kanunta, urede wanne, or no nene anya remazen Nnamdi Kanu ugbu a akwụsịla na anụ ha sị madam nene anya ọ Caroline Okorafor akwụsịla ha Caroline Okorafor. So somebody na-agba ọnụ ya yawu yawu na-akpọ somebody na Biafran land na-discuss ihe gbasara Maazị Nnamdi Kanu, and from that place ka eji mata na a woman, in fact a woman na-akpọ that lawyer n'ụlọ na-discuss ihe gbasara Maazị Nnamdi Kanu. From there ka eji mata na Maazị Nnamdi Kanu nọ na Kenya, and from there ka eji chebe ihe m chiri ikwu today. Very little thing. Ama right now maybe this thing will not make sense, but in the near future it will make sense. But Maazị Nnamdi Kanu ga-apụta, but ọwụkwa nọ na Maazị Nnamdi Kanu ya pụta ya ebu ya bịa gbawa anyị elekpotu, because you know when maybe you know when ama otu mmiri ji baa n'opi ụgbọgara. Maazị Nnamdi Kanu ama otu mmiri ji baa n'opi ụgbọgara, but somebody gbaga ọnụ ya yawu yawu na-akọ ihe gbasara Maazị Nnamdi Kanu ọ ya, and maybe onye ahụ will never know na ọ n'aka ya ka esi jide Maazị Nnamdi Kanu. Besides, with a lot of people ha na-arụ ala ya dị ka ihe a na-eme ihe ọma. So ekele ndị m nọ n'ụbọchị taa. Enwere certain Igbo nọ n'ikuru Maazị Nnamdi Kanu, agamasị ma ọwụ gọvanọ ma ọwụ senetọ, I will not, but asị m enwere certain Igbo politician aka ya nọ na nkọnọkọ ihe, and a certain woman kpọga from ala bekee na-akpọ a certain lawyer, an idiot nọ na Biafran land, and not knowing that a na-monitor that idiot a monitor. So ọ nga mmiri shiba na POB. So that POB stop ọnụ ịdị na-atụ onye aka na onye re Maazị Nnamdi Kanu, onye re Maazị Nnamdi Kanu. As far as I'm concerned, 98% of IPOB, let me borrow the word sin, S-I-N, sin. Sin doesn't mean no your job. This an idiot that never walked on this planet Earth. Sin, the moon god was sin, because Mundiro Abamlanda religion. Mundocha bịara na Africa, Mundocha bịara na Egypt, Mundocha bịara ebe ka anyị ebe a. Religion niile nọ n'ala ha destroyed ya. Forbid the people from calling the names of the higher ones like sin. So I say the name sin na imene ihe ọjọọ na aga atụkpụ gị. So ndị mmadụ, everybody are afraid they call the name sin. So 98% of the IPOB have sinned against Maazị Nnamdi Kanu, because in the beginning all of them are in here because of enweziri agbaghara amazi onye ebe onye ga-anọ ebe ọ ga-anọ. It's just like in the Apocratic Gum, in the recharge card media warrior, all of them have sinned, all of them are in it because they want a confusion. So the only people who had a attack Kanonta Nene then have feel very close to Maazị Nnamdi Kanu, or the only people had a attack. But Ubuna Ilechanya attack Nine for 2.5 years. Oh, mother, you just nebo Madibe Ububo. Not in reality. So, let us come back together. As slogans of IPOB for years, Hana say IPOB one family. But those idiots, chief from IPOB one family. Hane Maazị Nnamdi Kanu Wakrotele. But IPOB truly one family.
And the enemies of Mazen Nnamdi Kanu are the family, because most of them have sinned against Mazen Nnamdi Kanu. But all the mama, because Mazen Nnamdi Kanu pụta, it's just like the story akọrọ n'anyị na akwụkwọ efulefu ndị ọcha butere n'anyị. A sị na mgbe a na-akpọgbu onye akpọgburu n'elu obe na nwa azụ ya Peter, mgbe oke ọkpa butere kokoroko ya matara na o bitere ya that idiot for the third time. So when Mazi Nnamdi Kanu ga-apụta, oke ọkpa ga-ebe akwa kokoroko mgbe ohu ndị niile bitere ọ ga-agbagho ha n'anya. Ọ ga-adị ha clear that they have na ewere na their brain nwa aka ma Mazi Nnamdi Kanu ga na-elezi anya sị, I told you that I will not disappoint you, but you will be the one to disappoint me. I remember the time Mazi Nnamdi Kanu said that na ya na-eche na ya ihe nidiriwu only 100 men. I saw them, they were so upset. Even till now, Mazi Nnamdi Kanu don't have those 100 men. Till now, Mazi Nnamdi Kanu nwere 5 people or 6 people they look out. Because of one day really. If you be able to efela hebe, if you be able to bru efela hebe, if you be able to bru efela hebe, and you judge potata hesone, if you left potata hesone, why you never any mammy put one nature hesone, that is Hana Dhari, Carton and Honenche. In fact, in that POD, Watron, Atron and Honenche, with Onenche, no Macandino, Hane Fari, ne Farike Fulef, only bruhata, only bruhechi, only bruhata, only bruhechi, but obi the moto. Makasị na ọrị mma ka ikuku na-ebu ka na-ahụ ụtụrụ ọkụkọ, ka na-ahụ otule ọkụkọ, ikuku ebu onye anyị ahụ na otule ọkụkọ one by one. Ihe niile, we have seen the behind of the Pine Tapa. Anyị ahụ n'ike dị ochi, onwe ihe dị ochi na-akụ. So onye ọbụla ga-apụta na-agwa m oh niawo a strong member of IPOB says shut up, go and sit down. 98% of you people failed the first month of the rendition. That is the truth. But we can still come back together. We will forgive them. Let us unify. Come back together. And today I got my call for Chike to resign. And I'm saying, and my appeal to Chike Edoziem, resign here. Resign here, step or down. So that Mazi Nnamdi Kanu may appoint a new DOS leader. Get unify this family once again. Chike Edoziem today, 8th of June 2024, and Masigi resign. He may be any ihe Mazi Nnamdi Kanu hiwere. Ala Igbo na-agbaghara. Lekwe ebe a na-egbupụ mmadụ isi n'ala Igbo. A na-agba ụlọ ọkụ n'ala Igbo. Ala Igbo na-agbaghara. Ọ maka enweghị clear leadership. Well, there is no leadership. Enweghị clear one voice in IPOB. On him na ala na-eji agbaghara. Because enweghị one voice in IPOB, which is Supreme Commander. Ali Igbo aga na agbaghara. Onye ọbụla ga-egere ihe Mazi Nnamdi Kanu kwuru. And though because of onye ọbụla hụ na Chike Edoziem cannot be trusted, and Chike Edoziem cannot properly represent Mazi Nnamdi Kanu. And that's why onye ọbụla ji say to your tent or whatever. I don't want to use all those European slave masters mentality, say, oh Israel. That's all those things when they really. But as to your tent, onye ọbụla laa na ala nna ya. And all the problem I am today. So Chike Edoziem, for the interest of Ali Igbo, for the interest of Biafra, all God is honorable for you to step down, resign here. There is a resignation letter. Say, Mazi Nnamdi Kanu, the supreme leader of IPOB, because of this or your health reasons or whatever, that you can no longer continue, and you are asking him to appoint a new leader, appoint a new DOS, or appoint a new deputy that will be leading
this organization, or that will be coordinating this organization till he comes out. And by that thing, okay, unify this house once again. If not, IPOB, that is more nsogbu ga-atapụta. So ana m akọlụ today ka m na-asị Chikedozie m ekwughị m ya because no na m like him. In fact, I like him ya. Ihe m ji like him ya wụ na ọ hapụrụ ala na-awaghara aghara. Ọ hapụrụ ọkụ anyụ. Ọ hapụrụ ụmụ nwaanyị akala abụ ewere IPOB wụọ ya n'ala. Ọ hapụrụ ụmụ nwaanyị na-ehu ehu anyụ mamịrị ewere IPOB jigbo okoso ya hapụ ha. So ana m akpọ Chikedozie m today ya resign. Agamasị ya na team ya resign. Naanị ya resign. Then Maazị Nnamdi Kanu may appoint a new DOS or may appoint a new deputy that will be coordinating the affairs of IPOB from outside. In that way, IPOB they unify once again. From our poejima ohara na-ekele Madam Nenne ya anya. Behind every successful man, there is a woman. Madam Nenne ya anya with that woman kwụrụ na gidigbam. Kwụrụ na gidigbam. N'ihe gbasara Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Madam Nenne ya anya kwụrụ na gidigbam. So ekelene Madam Nenne ya anya rinne. Asị m Chukwu gọzie ya, Chukwu chekwaa ya maka ndị iro gbara ya okirikiri, ndị iro gbara ya gburumebu. Na-ekelekwanụ Kanu nta agada gbachiri ụzọ mere eji emebe Maazị Nnamdi Kanu overthrow. Si ka Chukwu continue na-echekwa ya. Kelekwanụ Emmanuel ọnụ na Biafran land. Every time on na DSS na-elekọta Maazị Nnamdi Kanu. Na-ekelekwanụ barrister lawyer Ejimako, lawyer akara aka kajara akaja. Ọ ya dere 98% of applications niile edere gbasara Maazị Nnamdi Kanu. Ọ barrister lawyer Ejimako dere ya. Ana m asị ya jide nke oji. Ahụrụ m ataki dozi idiot ndị efulefu uhu enemi okenu ụlọ bụrụ okenu n'ama ihe niile ha na-eme na-eri gbakọrọtịrị na-egbu ya mma mmiri. Ha sị m ya jide nke iji barrister lawyer Ejimako na ịkara aka ịkajara akaja ịkajachiri akajachi. Kelee ekwenụ ndị otu gị ma Mandela ha ma ndekọ ọzọ ọhụụ na-achọghị ịkpọ aha. Kelee ha jidenụ nke nna uji till Maazị Nnamdi Kanu apụta. Very soon Supreme Commander ga-apụta. Ọ ga-apụta na ndụ na ahụ isi ike. Ala Igbo na-agbaghara ara, ala anyị efuone. Ana m asị ndị IPOB unite ya nọ na ihe gbawara m obi yesterday na awọchiri m somebody ya sị na ya muvuru business ya out of Biafran land jee to Lagos. The thing gbara m anya mmiri. Ọ gbara m anya mmiri. So Chikedozie m resign ya. Or an honorable thing. Resign ya. Choose any reason you like. Resign ya. Naanị because na Maazị Nnamdi Kanu was in communication with you for the past, let me say 1 to 2 years. They go see that you should resign. Because of Egida Gabo Ozon on Biafran land, they go see that you should resign. Because of Egida Gabo Ozon on IPOB now, they go see now, Okanyona, resign here, so that the IPOB can unify here, build you up, and move forward. Because Allah na helpfully, ekelene menno, nde wono.
onye ọbụla na-eme onye ọbụla accuse na IPOB anọ. Onwe onye rere Maazị Nnamdi Kanu. Onwe onye IPOB rere Maazị Nnamdi Kanu. Rather, an idiot, one useless woman, one idiot nọ na Biafran land. From there, ka ndị eji mata, oh, true, Maazị Nnamdi Kanu